ụmụnne m ndị Igbo ndewonu. Ndị be anyị sị na n'ebe onye bi ka ọ na-awachi mana akụrụ unu ekwuo onye kpatara ya nụ. Ajụjụ a m chọrọ ịjụ, ọ ga-amasị m dịka onye Igbo ka ị tinyere m ebumnobi gị n'ozi edemede ma kaba arụ gbasara m ozi a. Dịka nwa afọ Igbo, ị na-agba mbọ, ihe na-agaziri gị, ị chọọ ka ibido ịrụ ụlọ. Kedu ebe ka mma ị ga-alụ ya bụ ụlọ? Ị ga-alụ ya n'obodo gị ka ị ga-alụ ya ebe ibi? Mana tupu ị gawa n'iru inye m ọsịsa a, gee ntị ọfụma. Dịka nwa afọ Igbo, ị na-anya be nna gị, ọ bụrụ na nne na nna gị na ihe arụtara bụ unu aja ụlọ maọbụ unu atịrị ka ha nọ wee zụọ gị, i wee jewe ọrụ oyibo. Mgbe ị kpatara ego, ibi na tenant house, ị na-akwụ ụgwọ, ego bịazie gị n'aka, ị chọọ ka ị gbaa ana ka ị rụọ ụlọ. Mana ị necha anya the condition be nna gị dị, ị maghị ihe ị ga-eme gbasatara ya bụ okwu a. Nyanwa ka nsị ka m tinyere gị na ebumnobi, biko kaba arụ nyekwa m ọsịsa gị dịka onye Igbo. Kedu ebe ị ga-eme ya first project? Ọ n'ebe ibi ka ọ na be nna gị? Cheta na ihe m kwuru bụ ebe onye bi ka ọ na-awachi mana akụrụ ụlọ ekwu ebe o si. Ndewo. Aka mbụ nwanne gị bụ Maazị UC. Ọ nụrụ ka ara ibe ya. Emesịa.